gị ya mba. Otu a ka ọ dị. Akụnwebe, anyị ma ndị webe. Anyị ma fim atara at ma metara. Ọ bụrụ atọ ebe nke onwe nke anwa taa obi mmanwụ akụ na abọdụ. Aga m etinye ihe a ma njọrọ m ajọfịa ya rekọd. Ọsala ọkụ, ọsala ọkụ. Hey! Aka etiti wee bịa. Ajọ ọhịa si aka etiti. Abụrụ eze ụmụ agbara. Ada eze ụmụ agbara. Adịghị adịghị. Otu a ka ọ dị. Abarukwu Mgbobi. Ọgaranya. Hey! Ide na ụmụ awụlọ. The traditional governor, ụmụ awụlọ Ese Kingdom, High Chief Dr. Asibike Nwekwe Ọzọ. Ọ na-ya eze na ụmụ awụlọ, Majesty Aji. Ide na ụmụ awụlọ. Izi, ọ na-adị izi. Ọgaranya ito eto ma mma jide ego. Ọ nakwa adịkwa izi. Ito na ụmụ awụlọ. Ito na ụmụ awụlọ. Culture is culture, ceremony is ceremony. Traditions remain traditions. Ito na ụmụ awụlọ. Majesty. Hey, nnukwu ada. Onye tienụ ndị unu tie fo. Eze Ọmọgọ. Eze Ọmọgọ. Akụchie nwata. Tụmadachete onye bata kịta. Akụchie nwata. Tụmadachete nta. Ọnwa gị bụ agụtị o. Ị bitere ụzọ n'ọkọ. Ị bitere ụzọ n'ọkọ. 30 fantastic. No gunshot anymore, please. Security, please. No gunshot anymore. Thank you for your understanding.